Miss Anna TV. Ndeewonu onye na-akụ, onye ka m na-ekene, onye na-abata taa. Nnọọ ndị mara ihe. Taa anyị ga-amụ ọnụọgụgụ site na 20 ruo na 30. Ọnụọgụgụ. Today we'll be learning numbers from 20 to 30 in Igbo language. 20. 20. 21. 21. 21. 22. 22. 22. 23. 23. 23. 24. 24. 24. 25. 25. 25. 26. 26. 26. 27. 27. 27. 28. 28. 29 maọbụ 29. 29. 29 maọbụ 9. 30. 30. 30. 30. Ndewo, amara m na ọ na-aba nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. 20. 20. 21. 21. 22. 22. 23. 23. 24. 24. 25. 25. 26. 26. 27. 27. 28. 28. 29. 29 maọbụ 9. 30. 30. 30. Ndewo ndị mara ihe. Amara m na unu amụtala ọnụọgụgụ nke anyị mụrụ taa. Ngwa na ebe a ka anyị ga-akwụsị ihe ọmụmụ anyị taa ka ọ dị mgbe ọzọ.